Oche Oxfordshire Cherwell District Council Dr. Chukwudi Okeke na Odianobi bụ Dr. Sandra Ezvekai abụrụgo ndị gbara akwụkwọ dịka di na nwunye emeribere ya bụ mmemme na Holy Cross Cathedral dị nke dị na Benin, Edo State. Ewetara akụkọ a n'uju ya. Ụlọụka Holy Cross Cathedral bụ nke anọrọ wee fụ ọtụtụ ịhụnanya dịka ezinụlọ ndị enyi nakwa ndị ikwu na ibe bịara ka ha soro nwụrịa na ya bụ alụmdi na nwunye site n'efe nke ha yi bụ nke bụ sọ mma. Di na nwunye ahụ bụ ndị edoro n'iyi agbamakwụkwọ bụ nke gosiri njem ha n'ịhụnanya ha, ịkwanyere onwe ha ugwu nakwa ezi mmekọrịta dịka nke nwoke siri kọwaa bụ nke sitere n'obodo Amaokpala dị n'Orumba dị na okpuru ọchịchị Orumba North, Anambra Steeti, na njem ịhụnanya ha bụ nke bidoro n'ebe tere aka ma kọwaa na ha mesịrị wee bịakọta ọnụ na obodo United Kingdom. Ọ kọwara na nwunye ya bụ dọkịnta Sandra Ezvekai, onye okpuru ọchịchị nke Owan East na Edo State, bụ onye medical doctor, ma kọwaa na ọ bụ site n'ịrụ ọrụ ya ka o jiri wee fụta ya na UK bụ ebe alụmdi na nwunye ha siri wee gbado ụkwụ. Dịka di na nwunye ahụ siri kọwaa, akụkọ gbasara ịhụnanya ha bụ nke bịara ebe dị elu n'afọ a n'oge nke nwoke gwara ya ma ọ ga-alụ ya na Iflilock bụ nke dị na obodo Oxford. N'ịgwa ndị nta akụkọ okwu ka dọkịnta Okeke na dọkịnta Ezvekai sịrị na alụmdi na nwunye ha bụ nke gosipụtara ịhụnanya ma bụrụkwa nke ga-enye ha aka na agbammbọ ha dịka mmadụ nakwa ife obodo ha. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.